Ihe nchelu nwoke a bụ 7 years o wee kọbalụ m akụkọ mama Ngozi na ndị ya dị. Ofu nwaanyị asị m na ya nụrụ di obodo oyibo. This guy wee nụsị anya wee jebe obodo oyibo si ọkwana ya wee nọlụ n'ụlọ na ọ na-enyekwu ya ego, na-emega anyị ndị dị obodo oyibo na command respect, na ndị befa niile ihe ha kwuru ka ha na-eme maka gịnị na ọnyanwa ji anụ n'isi. After 4 years ya wee jụba ndị mmadụ na-asị kedu ihe na-emezini ka ọ batasịrị na maka na ka ọ bata na ya che na ọ bịara ịbịa kpọlịa ya na ya na-abụ wee nọsịa, mana mgbe afọ ọ bata na ya kwere ka ọ tụbịa ime na ya na-aṅụ ọgwụ mana ya nwa amara ọgwụ. O wee nọsịa wee na so ka ọ nazili ife anwụ ya wee jụba ndị mmadụ wee sị na ọnụgo nwaanyị n'obodo oyibo mụta ụmụ na abụọ na nwunye eduli ime nke ịtọ. Nya wee kpọọ nya wee jụbịa wee sị ya ya na ya na-abụ wee weli wee nyọba onyinyo nyọsịa si ọkwa na anya wee na-asị ya ka ezi mgbe ọ ga-abịa kpọlịa na 60 years ka a na nwaanyị ha. O wee sị ya enya biko na ya chọzọkwana ịkpọti obodo oyibo n'ihe a chọọ ọ bụ na ọ ga-ekwe ka ọ nọlụ Naija mụbali ya nwa ya nata ka ya na-atụbịa ime ka ọ na-amụli ya nwa na nwaanyị onye ọcha ama nkwe ka ya kpọti obodo oyibo. Si ihe a wee kwụlụ ọtọ wee gwu ya ike n'ihe a bụrụ ihe ya na this guy kpalụ, n'ihe a bụrụ ihe ha kpalụ, n'ihe ọ gwara ya nwụnya chelie emesịa ka ya bịa kpọrọ ya, mana kịta na ihe ọ chọzi ka ọ hapụ ya na Naija ka ya nọrọ mụbali ya nwa na ya chọrọ ibi ụdị ndụ afọ andị na-echego too much. 7 years abụrụ 7 days. Mana ịgwa anyị eziokwu na o nwere one guy ya na ya na-abụ na-akwụ ya eke na-akpụ ya guy no sugar daddy, na this man na-amụtachago ụmụaka na nwaanyị amụtacha ụmụaka ndị na ụmụ ya etosigo mana nwunye ya nọrọzi na the guy na-etekikwu care of her. The guy wee na-asị ya na ọ bụrụ na ọ chọrọzi ịnụ die ya bịa ka anụ bịa. Si ike wee kwụla ọtọ wee gwa ya na ya mara ife ya ga-eme na nke na obodo oyibo na-enye ya ego and ọ sị na ọ bụ na ọnụbịa na ya ga na-eteki care of and na ya ga na-anata steady na-atụbịa ime ọ na-amụli ya ngwa na-azụli ya ụmụaka. Then this one amụtasigo ụmụaka, ụmụ ya etosigo pụcha okolobịa na agbọghọbịa, onye ọbụla na-emezili onwe ya ihe dị ọlịa mma. Wee sị ka anụ bịa na ya marozi nke a ga-eso eso. Ike wee kwụla ọtọ wee gwa ya na ya nọ n'etiti fat na ya mara ife ya ga-eme ya wee chọọ ka ya mara ihe ndị mmadụ nọ. Nwanne m kedu ife ilo, kedu ife ọdụgo ka this girl mee na onye ka nọlụ chebe nke obodo oyibo kwelu n'ihe o kwuru ọ nata ọtụbịa ime ọ na-amụli ya nwa ọ na-enedoli ụmụaka anya obudie ya chego for 7 years mana this guy agwara ya nke bụ eziokwu na ọ bụrụ na ndị mmadụ agwara ya ife akịta na ya ka amaghị ihe na-eme ọnya nọlụ mụbali ya nwa maka na omega ego n'isi ya na ya mara fact mana ya chọrọ ịnụ di ama nọ nso and na maka ya ka ji wee nwee enyi nwoke na-akwụgharị apụghọtago ka ọnya hapụ this guy jee nụba enyi ya nwoke bụ sugar daddy mụtasigolo ụmụaka, onye ọbụla na-emela onwe ya ihe dị mma. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ ma nyekwazialụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.